Nwanne m eze agụ nke anyị ịdị too much eze agụ nke anyị ịdị too much Moisa nwanne m ịdị too much eze ebe n'ugwu nwanne m akwa anyị niile iwe eze ibi n'ugwu ụmụnna m nwezu akụ ọgaranya nwanne m ịdị too much ọgaranya nwere obi salịsalị onye ezi bi n'ugwu eze on the mountain yes yes asị m na onye anyị chụbara anyị ewude ya onye chụba anyị ọ ewude anyị wee na-asị na nwa ọkụ otu ọkụ nwa ada nwa ọkụ megide wee na-ekene eke na-ekwasị oyi na-eke na-ekwasị afọ na-eke na-ekwasị mkpụ prezidenti ndị Igbo uche anya ọgụ ebe anyị nụta ata bụ na kedu ife nwelụ ịgwa ndị Igbo maka ọbịbịa anyị bịalụ na Kamalia maka na amalụ na iji anyị bịalụ tata ọ iji anyị bịalụ na Sitamale bụ iji awele kedu ife nwe ịgwa ndị Igbo onye eze ọ ga-adịrị gị na mma eze bi n'ugwu ọ ga-adịrị gị na mma n'eziokwu iji anyị bịara na Tamale sinsi abalị 4 taa ka ọ na-aga ebe n'ihi na ihe gbasara echichi nke anyị na-aga ichi n'ụbọchị nke taa onye Jehova jiri aka ya tọọ ntọala ya sinsi afọ 2 gara aga so ugbu a ka ọ na-aga n'etiti ka ọ na-aga isi njedebe ya mere ndị niile na-agba mgba gbasara ihe eze nke anyị na-aga ichi n'ụbọchị nke taa ha niile erugo n'ala onweghị onye n'ime ha ga-apalite isi ọzọ n'ihi na onye eze ha jiri nwee nchekwube ekwubigo okwu na eze anyị na-eji nwa eze Tamale n'ụbọchị nke taa ya ụkwara ebe nyere gị ihe nyere gị ga biri ebe ahụ ga nọrọ ebe ahụ bọta ya wala Tamale ọwa eze anyị nọ na Tamale yes so ọhịa anyị na-eme ka onye ọbụla mara n'ụbọchị nke taa dewo ada ama ama maka ndị Anambra nọ na Tamale achọ nka mmụọ bụ His Royal Highness Igwe Dr. Chuma Raymond Okadigbo eze bi n'ugwu eze agụ iyi ana m eme unu ka unu ghọta that na anything concerning Igbo na the whole Ghana abụrụ fọsọsọ ndị Imo steeti ndị Anambra na-eketa okefa ndị Enugu na-eketa nkefa ndị Abịa na-eketa nkefa abịa na the whole Ghana echigo ndị Anambra eze ọkụ daa ebube Tony Olas onye Anambra onye Nnewi mmụnwa bụ His Royal Highness Igwe Dr. Chuma Raymond Okadigbo onye Anambra ezigbo onye ọdịcha adọ ọdịfe ekwu ka na-eme anyị wee na-enwe eze udo elect Odumodu Agụiyi Odumodu onye ọba Octopus Night Club bụ our next king onye ebe onye Anambra biko na-ekwuzina na His Royal Majesty eze Dr. Chukwudi Jude ihe na-etu eze ọhazurume na Ghana eze Igbo niile anyị ji eme ọnụ ọ da-afanyekwa anyị wọ n'akpa
nke bụ eziokwu ka ọ na-eme. Ọ na-echi all the steeti echichi chi Enugu chi Ebonyi. Biko ọnwa ebe ọbụla unu nọ bụrụ onye Anambra bụrụ onye Ebe bụrụ onye Abịa anyị ada akpa oke ọmụọ bụ onye Anambra na-ekwu ya bịanụ onye ọbụla bịa onye mmiri fụrụ ụkwụ ya ka ọ na-eme gịnị ọ na-eri ọ bụ na afọrọghị asọrọ Anambra how can we put you eze ndị Igbo nwere fi nwee mgbaba bụ president otu ọ dị n'ihi na Igbo community nọkwa na Tamale kwesịrị ịghọta na Igbo community nọ na Accra emego impress ihe gbasara ezeship. Onye nọrọ ebe ọ nọ ka na-ekwu na Igbo community eme approve ezeship, onye a na-atụrụ onwe ya asị. Since 2012 ka emere ya approve, ọ dịkwa n'ime akwụkwọ ya. Unu na-anụbeghị unu nọ m taa. Ihe m ga-arịọ ndị nwanne anyị isi Anambra, isi Enugu, isi Imo, isi Ebonyi, isi Abia steeti nọrọ na Tamale pụta mime ya nọmba mime otu isi nweta m, ị ga-esi nweta m ka m kpọọ ya kwa ya n'onyonyo 0249156472 ịkpọọ m ebe ọ bụla isiri bịa. M ga-ame ka ịbata na ihe a na-eme. M ga-eme ka ede involve onwe onye a na-ewepụ onye ọbụla o ruru ya. Ile anya n'eluigwe, eluigwe buru ibu, nnụnụ niile na-efe n'elu, eluigwe bara ha aba, ala ga-abata onye ọbụla. Ndewo. In our local tradition, we always make a simple statement that Kola does not understand English. It understands only Igbo language. And we have a similar culture. Since we came, all the kings who have visited, they keep giving us Kola. Honestly, I have one bag of Kola taken back to Accra. From the Bana Palace and all the palaces, even from Yana yesterday. Yana gave us over 40-something packs of 2 bags of yam. So my bag is full. Based on our tradition and culture, we will bless the Kola, but that will be in our local language. So soon after that, we will chew the Kola. And when we came, you gave us Kola as much as you can. I want to say thank you for that. So as our cultural demand, we will pray over it. And we, the Igbos, we so much believe that when we are before the Lord, we remove our cap. That to mean that we submit to the King of Kings. So we will be removing our cap before the Lord, but we are not telling you to remove yours, because every culture with their own understanding. They will. Chineke n'aha na nwa mmụọ nsọ. Chineke anyị onye ndụ ebebe, onye na-enye ike na-ahụkwasị ike gụọ nrịọrịa dị iche iche. Chi anyị ọwụ gị nyere anyị ndụ anyị apụtara ụbọchị nke taa. Anyị chighị n'ụra fee n'ọnwụ, ma anyị si n'ụra pụta na ndụ pụta na ahụkwasị ike. Pụta na ahụkwa ihe ọma mere ụbọchị nke taa. Ebe onye si n'ụra nwụọ ọnwụ
wee n'isi n'ụra gawa ụlọ ọgwụ anyị sị ka mkpụrụ obi ndị azụ ike na ndokwa ndị akwa isi n'ụra gawa ụlọ ọgwụ Chineke gwọọ ha nrịanrịa onye ime eluigwe ihe kwuru n'ala nga n'ụbọchị nke taa ka anyị tinye nwanne anyị nwoke ugwu anyị si ugwu anyị ga-etinye n'ụbọchị nke taa ọ ga-awụ ihe mbuli elu n'Igbo niile n'ala ọ ga-awụ ihe ịma atụ ihe ọma n'Igbo niile n'ala ọ ga-awụ ihe obi aṅụrị nye Naịjirịa niile ọ ga-awụ nnukwu ihe ndabata nye ndị ụmụala ọ ga-awụ nnukwu ihe akpa n'ihe enwenwe nye anyị niile ọ ga-enye anyị ọmụmụ nwoke nye anyị ọmụmụ nwaanyị ọ ga-enye anyị ezi nwaanyị nye anyị ezi ili ọ ga-ebupụtara anyị akpa a ga-eji wee rụọ ụlọ bupụta akpa a ga-eji wee zụọ moto bupụta akpa a ga-eji wee zụọ ụgbọala dị iche iche bupụta akpa a ga-eji wee mee biznes mesoro anyị ebumnobi anyị mgbe anyị bịara ebe anyị bịara n'udo mgbe anyị ga-alachi n'udo ugo a na-akwanye nwanne nwoke n'ụbọchị nke taa ga-ebutere Obiọma mere ebe ọ dị ukwuu mgbe m hụrụ ụmụ nwaanyị gbara yunifọm takịrị anọ n'etiti anyị na-asọ ọ ga-adịrị m na mma dịka onye isi ndị Igbo na Ghana ka a na-akpọ Igbo prezident ndị Imo steeti ebe nwanne anyị nwoke si pụta emerela ndị Igbo ọjị ya mee n'oge awa a ndị Igbo ga-eburu ọjị bụrụ onye isi ndị Igbo bụ eze ndị Igbo na-achịkọta Igbo niile na-asọ ga-adara anyị na mma Igbo niile ezigbo niile dịkịta ezigbo niile dị mma ezigbo niile dị mma onye Chineke amara pụrụ onye Chineke amara pụrụ Igbo niile ndị steeti niile nọ n'ala Igbo Anambra steeti Abia steeti Enugu steeti Ebonyi steeti Imo steeti Nigeria niile aka anyị nọkwa n'ọjị nọ biko chairman Imo ga-agụsi ndị ụmụala ọjọọ ha metụ aka n'ike achị akwa ha were wara ha kọbara ihe achị n'aka So we present to you. So please, all the chiefs with the family. So we do this One hour Collins, Chief Collins, Messina Chief, look at the Anna, Abanese. Bend down, anybody that step back, bend down. I beg, people are watching. Who will support to come to your one? Easy.
n'isi ụgbọ nna gị bunye gị n'isi agaghị emegbu gị ụgbọ nna gị bunye gị n'isi ga-abụ mmepe ụzọ ebe n'ụzọ na-adịghị ụgbọ nna gị bunye gị n'isi ga-abụ ndị bata n'ụba ebe a ụgbọ nna gị bunye gị n'isi agaghị ebute gị ọrịa Why in an hotel? This woman is a big woman. Here I was small woman. Why in an hotel or what? No, Allah. The good arrangement I don't involve me. Where was someone the woman? Even the woman I have to take a minute together. I never like this kind of. Oh, because of my man. Not only my person. That's what we just hear. We just hear the issue of people. No, not only my man. Now I'm going to get it now. Even I'm going to go home. I want that thing. I'm going to go. For what? I'm going to go. Yeah. Everybody,
National body. Mama body. National body. National body. National body.